olden times number. So we start with efu, that is 0, otu 1, abụọ 2, atọ 3, anọ 4, ise 5, isii 6, asaa 7, asatọ 8, iteghete 9, iri 10, iri na otu 11, iri na abụọ 12, iri na atọ 13, iri na anọ 14, iri na ise 15, iri na isii 16, iri na asaa 17, iri na asatọ 18, iri na iteghete 19, ọgụ 20, ọgụ na otu 21, ọgụ na isii 26, ọgụ na iri 30, ọgụ abụọ 40, ọgụ abụọ na iri 50, ọgụ ise 100, ọgụ iri 200, nnu 400, nnu abụọ 800, nnu abụọ na ọgụ iri 1000 naira. So this is just it.